Ụtụtụ ịdị Jesu. Tata bụ ụka nke isii n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anọ tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na-aga ajụ aja Mass tata. Na aja nke Mass tata, ezinụlọ Osi na Stella Ụfọndụ na-enye Chineke ekele maka ngọzi na amara ya nke ka nke ihe ayọrọ Chineke were n'olu ha wee na-ayọkwa ka Chineke na-echekwaba ha na-edu ha n'ime ezinụlọ ha niile. Ezinụlọ Chimezie na ya na-eduru ihe sie na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche maka Johnny Mesie nchekwado ya oge ugbu a na-eme ngagharị wee na-ayọkwa ka Chineke si etu a na-agọzi ha na-edu ha na-echekwaba ha n'ezinụlọ ha. Nọnye Ọgamaka na-arịọ maka ihe dị mkpa ọ na-arịọ Chineke hapụ obi n'obi. Ijeọma ofe bụrụ ezinụlọ ya na-enyekwa Chineke ekele oge ugbu a ọ na-eleta mgbe eji were mmụọ ya maka ahụike n'isi nyanwa na n'isi ezinụlọ ya niile. Ijeọma Mosu na-enyekwa Chineke ekele na-asị happy birthday n'isi Ililonna Ngozi Kamosu Frank Ọkpalihe ka Chineke were ngọzi ya amara ya na odudu ya were na-eso ha. Ezinụlọ Nwana na-asịkwa happy birthday n'isi Nwana Chima Margaret maka ebere Chineke, ngọzi Chineke, amara ya n'isi ha niile. Frank Ọkpalihe na-enyekwa Chineke ekele n'ụzọ pụrụ iche na-asịkwa happy birthday n'isi nyanwa na onwe ya na-elota wee hikwere mmụọ ya wee na-ekelekwa Chineke ka o si gbarute n'isi nwanne ya nwanyị Cordelia ka o wetere ya ọgwụgwọ ka o si na mmụọ ya were pụta. Martha Ụzọndụ na-enyekwa Chineke ekele na-asịkwa happy birthday n'isi di ya Bonny Ụzọndụ na Mary Ndubuizu na-ayọ ahụike, nchekwaba na amara n'isi ha. Ndị Hilson na-ayọ maka mkpụrụ obi onye otu ha George Ọmasanya. Ezinụlọ Amadi Iro na Ojuma na-ayọ maka mkpụrụ obi Chuka Ojuma. Reginald na Ifeyinwa Ezere ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Anthony Obiede Okeke. Ezinụlọ Ụfọndụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Tuto. Cosmas na Eto Emelogu na-ayọ maka mkpụrụ obi nwanne Cosmas Kevin Chima Emelogu. Kezi Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Edwin Nnayerugo Ibe. Priscilla Abekobe na-ayọ maka mkpụrụ obi enyi ya nwanyị Gloria Ogihe onye nke nwụrụ ụbọchị n'uyi ya ka Chineke nabata mkpụrụ obi ya. Ịma ike Bodo na-ayọ maka mkpụrụ obi Michael Akụdịnobi. Ndị Iwene Blessed Iwene Tax na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Ịma ike Bodo na-ayọ maka mkpụrụ obi Sister Mary Bernadette Rose Amulora.
ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtara ka mkpụrụ obi ndị niile kwerebere aga. Onye isi nchụaja na aja nke maazị tata bụ ụkọchukwu Chibuike Okagu. Kịta ka anyị kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe. Igbo Catholic hymn 15, hymn number 15. Happy Sunday. Sunday PC, Sunday giving Madani, Logi, Okaiji, Wapia, and I also Chineke. Gomezorari, Luchomani, Gani, Na, Gosi, Madeche, Kwani, Webrani, Jeffrey, Na, all Verde, Wapado, Madurani, Naga, na jamisa yesu kwa zindini lera kanisa no motita kachineke bezore jamani aiwa no wani kachineke bezore ye jamani kandi mora okacha ndike wona ndende lumwelu abati ngo bezore la naso kachineke no ndo hani yesu Kapuro bidini kwa gara umone biji kwa zoba ni koma bakini kuile rupendia ni so kani kweta na yebela yochi ne kokera ne Kupusa Chineke jikere Yeah.
Yeah.
ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, ndị ji ezi obi na eziokwu efe gị ka ị were ka ndị nke gị, biko nye anyị amara gị ka anyị na-ebi ụdị ndụ ahụ na-amasị gị, ka anyị wee bụrụ ndị kwesịrị ekwesị ịbata n'ebe obibi gị. Anyị na-arịọ ihe ndị a niile site na iwelu anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ, ji okwu site n'ụwa tụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Leviticus. Onye nwe anyị gwara Moses na Aaron okwu sị, enwe onye ọbụla nwere etuto ma ọ bụ ọnya ma ọ bụ ụdị etuto tụrụ agwa n'akpụkpọ ahụ ya, asị ọ dị ka ọnya ekpenta, a ga-akpọta ya n'ihu onye nchụaja bụ Aaron ma ọ bụ n'ihu otu n'ime ndị nchụaja si n'agbụrụ ya. Ọ bụrụ na onye ahụ bụ onye ekpenta n'ahụ, ọ bụrụ na onye ahụ bụ onye ekpenta na onye rụrụ arụ, ọ bụ onye nchụaja ahụ ga-ekwuwapụta na ọ rụrụ arụ maka ihi onye ekpenta nke o bu n'isi. Onye ahụ bụ onye ekpenta ga-eyi nkịrịnka uwe, bịakwa gbara isi oghe. Ọ ga-afụchi ahụ ọnụ ya na-eti mkpu sị, onye rụrụ arụ, onye rụrụ arụ. Oge niile o bu onye ekpenta ahụ n'ahụ, ọ ga na-ekwuwapụta na ya rụrụ arụ, n'ihi na ọ bụ ezie na ọ rụrụ arụ. Ọ ga-ebi iche, ọ ga-ewu ebe obibi ya n'azụ Owere, dịpụrụ onwe ya iche n'ebe ndị ọzọ bi. Okwu ngosi bụ ụwa. Abụ ọma na azịza. Onye nwe anyị, echere m gị ihu mgbe m nọ na mkpa, iwe nye m uju aṅụrị nke nzọpụta. Onye nwe anyị, echere m gị ihu mgbe m nọ na mkpa, iwe nye m uju aṅụrị nke nzọpụta. Azịza
onye wepụrụ mmehie ya, onye ekpuchiri njọ ya. Ngọzi dịrị onye Onyenwe anyị na-agụnyeri njọ, onye na-ebughị aghụghọ ọbụla n'obi. Iwenye mi uju nke nzọpụta, onye nwe anyị, echere m gị ihu mgbe m nọ na mba. Iwenye m uju nri nke nzọpụta. Mgbe ahụ ka m mere ka ị mara njọ m, ezoghị m njọ ọbụla. Ekwuru m sị, ekwupụtara Onyenwe anyị njọ m, I wee wepụ ajọ omume m. Iwenye m aṅụrị nke nzọpụta, onye nwe anyị, echere m gị ihu mgbe m nọ na mba. Iwenye m ụjọ aṅụrị nke nzọpụta. Unu bụ ndị ezi omume, ṅụrịanụ ọṅụ n'Onyenwe anyị. Unu bụ ndị obi ha ziri ezi, wulitenụ elu n'ọṅụ. Iwenye m ụjọ aṅụrị nke nzọpụta, onye nwe anyị, echere m gị ihu mgbe m nọ na mba. Iwenye m aṅụrị nke nzọpụta, onye nwe anyị, echere m gị ihu mgbe m nọ na mba. Iwenye m aṅụrị nke nzọpụta. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ihe ọbụla unu na-eme, ma ọ bụ oriri ma ọ bụ ọṅụṅụ, na-emenụ ha niile ka e wee nye Chineke otuto. Unu emejọla ndị Juu ma ọ bụ ndị Grik ma ọ bụ nzukọ Chineke, na-emenụ otu m si mee. Ana m agba mbọ ime ihe ga-atọ mmadụ niile ụtọ. Ihe ọbụla m na-eme, adịghị m achọ nke naanị m, kama ọdịmma nke mmadụ niile ka e wee zọpụta ha. Na-eṅominụ m otu m si eṅomi Kristi. Ozi ọma gosipụrụ. Hallelujah, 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 hallelujah.
onye nwanyị meghee obi anyị ka anyị nụ okwu nke nwa gị ka anyị nwenu okwu nke nwa gị haleluya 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 Onye nwanyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Maka dere. Otu onye ekpenta bịakwutere Jesu, taa n'ụkwụ ya na-arịọ ya sị, ọ bụrụ na ị chọrọ, ị pụrụ ime ka m dị ọcha. Jesu wee nwee obi ebere n'ahụ ya, setịpụ aka ya etu ya sị, achọrọ m ka ị dị ọcha. Dịkwa ọcha. N'otu oge ahụ wee dị ya mma, o wee dị ọcha. Ma Jesu tọsiri ya aka na ntị ike, chụla ya ngwa ngwa mgbe ọ gwasịrị ya sị, lezie anya, agwakwala onye ọbụla maka ihe nke a, kama jee gosi onye ụkọchukwu onwe gị, tụkwa mma n'ihu Chineke maka ọgwụgwọ agwọrọ gị, dịka Mozis nyere n'iwu, ka ọ bụrụ ndị mmadụ ihe akaebe na emeela ka ịdị ọcha. Ma o siri n'ebe ahụ pụọ, malite ikwusazu ya n'ifesa okwu banyere ọgwụgwọ ya, nke mere na ọ dịghịkwara Jesu mfe ịba n'ime obodo n'ihu ọha mmadụ, kama ọ na-anọzi n'azụ n'ebe mmadụ na-ebighị, ma ndị mmadụ si ebe niile na-abịakwute ya. Ozi ọma ka osebụrụ ụwa. Otu dị Jesu, onye jisi ike, onye gakọtakwa n'ghara, osikọkwa n'ọnwụ. Anyị agaghị ahapụ ya, anyị ga-agbapụ ekele tinye ya n'ekpere. Chineke nyere anyị niile aka. Enweghị ihe fụrụ ụfụ n'ahụ na-ada echiche karịa ka ịhụ onye hụrụ n'anya ka ọ na-ata afụfụ mana enweghị ihe ị ga-emenwu. Enweghị ihe fụrụ ụfụ n'ahụ na-ata echiche karịa ịhụ onye hụrụ n'anya ka ọ na-ata afụfụ mana enweghị ihe ị pụrụ ime. Ọ na-atụ echiche, ọ na-eme onye ahụ ọ jụwa onwe ya ajụjụ, jụọkwa na ajụjụ dị iche iche. Ọ bụrụ na o nwere ohere ọbụla, maọkwa na o nwere ebe ọ nọrọ sị, ọ bụrụ na eme ihe a ebe a, maọkwa na ọ bụrụ na onye adị ebe ọ ga-adị mma, ọ na-agbawa mbọ hụ na o mere gịnị, na o mere otu ahụ. Maka gịnị? Ịhụnanya o nwere n'ebe onye ahụ na-ele nọ. Ọ bụ otu a ka Chineke si achọ mụ na gị. Ọ hụrụ anyị n'anya nke ukwuu, na mgbe o kechara mmadụ n'oyiyi nke ya, mmadụ azapụ
na ọdịmma mma na otito ahụ nke ya na Chineke nwekwara n'okike. Chineke wee tụwa otito ọ ga-esi mee ka ya na mmadụ dịkwa na mma ọzọ, ka mmadụ dị otu ahụ ọ dị mgbe o kechara ya. O si n'ọnụ ndị amụma, site n'ndị ụkọchukwu dị iche iche, site n'àjà dị iche iche na-agba mbọ iji mee mmadụ ka ọ nọnyekwe n'otito ahụ ya na ya nwekọrọ mgbe ụwa bidoro. Mana ihe ndị a niile, àjà niile a chụrụ na mgbe ochie, ọ dịghị nke zuru oke. O wezite Jesu Kristi ka ọ bịa mee gịnị? Ka ọ bịa zọpụta anyị. Ọ ya mere John the Baptist ji kpọọ ya nwa atụrụ nke Chukwu, onye na-eme gịnị? Onye na-ekpochapụ njọ nke ụwa. Ya wụ ofu ihe Jesu Kristi bụ bịa n'ụwa iji mee ka anyị na Chineke na-egene dịkwa na mma ọzọ, ka ihe ahụ mebiri na mbido o mezie ya, ka anyị na Chineke nwekọkwa otito ahụ anyị na ya nwekọrọ na mbido ụwa. Ọ bụ ya ka Jesu Kristi bụ ya, and ọ laghị azụ n'ịrụ ọrụ nke nzọpụta ahụ. O mere ndị isi ha eme gịnị? Ahụ ụzọ. O mere ndị ngwọrọ ha eje ije. Ndị a na-emegbu emegbu, o mere ka ha were onwe ha. Ndị na-arịa ọrịa dị iche iche, ọ gwọrọ ha ọrịa ha. Ọrịa ekpenta sokwa na ihe ọ gwọrọ, dịka esikwa anyị n'oziọma n'ụbọchị taa. Ekpenta abụghị ọrịa dị mma. Ugbu a enwere ike aka nwere ọgwụ eji agwọ ya, mana mgbe a na-ekwu okwu ya enweghị ọgwụ eji eme gịnị? Agwọ ya. The only unfortunate thing, ọ fada ma ọkwa na ụkọchukwu ga-asị enwere ekpenta. Ọ ya the only unfortunate thing. Ya wee ji kelekwa ụkọchukwu ekele ọgwụ, ọ gbanweghị ya. Onye ụkọchukwu kpọrọ onye ekpenta. Ị ga-ala ka ụkọchukwu ahụ? No, you fully well ihe ndị ekpenta na-eme gịnị? Na-agabiga. Ị ga-esi n'obodo wee mee gịnị? Kwapụ ka ebe mmadụ na-eme gịnị? Na-ebi. Jiri ọnụ gị ichepụta gị etie onye ekpenta na-eme gịnị? Chekigodo ya. Ịpụta gị na-etisi onye ekpenta na-eme gịnị? Ka ndị mmadụ mee gịnị? And ime mistake ji ama mmadụ ka gbawa ọsọ, ọwụ onye ahụ ga-eme gịnị? Ị ga-agba ọsọ, ị ga-agbaba ọhịa, because before a dịara gị trọbụl n'elu gịnị? Ekpenta gị. Ekpenta wụ 1 knot, trọbụl n'elu 20, ibi n'ime ọhịa 30, ike mgbe a na-adịchara gị ya eruo gịnị? 10 knot. So ihe awụ nsogbu onye ekpenta na-eme gịnị? Mana ọrụ nke nzọpụta ahụ Jesu Kristi bịara ịrụ, ka ọ chọrọ ka o zuo oke n'ebe mmadụ nọ, o wee na-achọ mmadụ wee na-aga ebe ahụ emere gịnị? Ebe a chụpụrụ. Ụwa ize n'ọfụ nchụpụ ọ bụ ya, mana Jesu Kristi n'eluigwe mee gịnị? Bịa nọ iji mee ka anyị na Chineke dị na mma. Otu akwa ka o si tụrụ ndị ahụ achụpụrụ achụpụ na-eme gịnị? Na-aga ka o mekwe ka ha na obodo dị na mma, ka ha na Chineke mee gịnị? Dịkwa na mma. Ọ bụ ụdị ije ahụ ka ọ gagidere zute onye ekpenta. Onye ekpenta ga-agwụ ya sị, ọ bụrụ na ị chọrọ ị ga-eme ka mme gịnị? Olekwana Jizọs Kristi asị onye ọzọ kwuru ya, achọrọ mme gịnị? Dị mma. Mana ka mmadụ ji bụrụ mmadụ, isi ọkpụkpụ ekweghị ya. Ọ dọrọ ya aka na ntị si ya mee gịnị? Jọs ga-abụ ụkọchukwu ahụ chụpụrụ gị na ị mere gịnị? Na ịyọla. Agakwala na use mmadụ kwere ya ebusi nga ahụ mee gịnị? Kwụrụ ekwe. Agbakele m, agwọla m, agbakele m, agwọla m. N'ezie Jesu Kristi ahapụghị obodo mee gịnị? Gbapụgo, bikos owekwe ebe o kwere ya gịnị? Ọbụla. Ebe onye ekpenta ekela mee n'ọkụpa, Jesu Kristi tiwezi n'ebe ole ka ga-apụtara ya, ya wụzi na gịnị? Uso obodo ebe ahụ onye ekpenta ji mee gịnị? Pụta, ka ọ gasị ga mee gịnị? Mana ugbuazi ọgwụ apụtara ya, ekpenta na-eme gịnị? A na-agwọzi agwakwa ya. Mana e nwere ekpenta ka ibie
ka na-achụgharị mmadụ. Olee ekpenta dị ya? Njọ. Enweghị ihe ọzọ na-esere mmadụ na Chineke na-awọ gịnị? Njọ. Enweghị ihe ọzọ na-achụpụ mmadụ n'ịhụnanya Chineke na-awụ njọ. Enweghị ihe na-achụpụ mmadụ n'ọdịmma ya na-achụpụ na-awụ gịnị? Njọ. Even njọ na-achụpụkwu mmadụ n'ọdịmma ya na gịnị? Mmadụ ibe ya. Mana Jesu Kristi ka nọkwa. Ofu ihe gbara m na-akpọ obiọma na ndụ onye otu Kristi ma onye ọbụla nwere okwukwe wụ ịhụnanya Chineke nwere n'ebe mmadụ mere gịnị nọ. Na mgbe Jesu Kristi bichara n'ụwa bụ otu ọ dị anyị, o biri ka mmadụ. Bụ ụfọdụ si yes, ọ bụ emotional Jesus. Ya ọwasị, ọ bere akwa ọwasị. Mgbe a kpasiri iwe o ji ụtalị mee gịnị gaa chọọchị, ọkwa ya chesasị ya bụ onye ukwu ma gịnị bụ onye nta. Mgbe Pita kpasiri iwe ya ka enyi gwa ebe a pụọ maka na echiche ga-awụ gịnị echiche ọkwa ya ndị ngala dị n'obi o mere gịnị o si n'ọkpụkpụ mee gịnị dọtuo ha na ndị a chọrọ igbu egwu o nyere ha aka ọwụwụ ya o nwere ọhụrụ otu mmadụ dị nwee kwekwe dị na mmadụ hụ otu mmadụ dị in totality. A nwere ya ọnwụnwa otu esi anwa mụ na gị, mana o mere gịnị? O meriri ọnwa ka o ji wee were gịnị ruo Chineke. Ọ ya mere mgbe o jiri nwụọ si n'ọnwụ bilite, ma ebi mgbe ahụ ọ nwụrụ ya na ya ga mitin ya sị hapụkwa ndị otu a gịnị mere gị ọ dịkwe ka a ga-ahụta o wee si oke ịgara ohi were ha gịnị Sacrament of Reconciliation gịnị nkwupụta ya merenụ onye ọbụla ga-jisiri ike gaa nkwupụta ya na Chineke megịnị adịkwa na mma. Maka ọ wụ ebe ahụ ka obi ebere Chineke nọ megịnị bụ ụba. A gwara anyị Chineke ike mgbaghara anaghị abụ Chineke, mana ọ gwa anyị onye ekpukpe na-eme gịnị aga anyị mgbaghara. Anyị na-ekwe aga anyị mgbaghara. Ike mgbaghara anaghị abụ Chineke. Obi ebere ya hiri nne, mana ekpenta anyị anaghị ekwe anyị megịnị gakwuru ya. Anyị enwekwe ndị na-egwu ha ekpenta ahụ, bete egbukwe m ebu ama m ibu. Enwe ndị ekpenta ka ha wụ ha weta mmadụ ebe ya ka onions bee ya kịrịkịrị. Enwe ndị ka ha wụ onye kwụrụ ọdụ eme gịnị adọsiro ya. Enwe ndị ka ha wụ you cannot succeed ma ọ wụ na ha butere ụzọ ọbịa. Enwe ndị ka ha wụ why must you be better than me. Ọtụtụ ekpenta ji. Enwe ndị ka ha wụ ụmụ nwaanyị, nwee ndị ka ha wụ nsogbu dị iche iche ohi na ha mere gịnị ha na ya n'isi. Nwee ndị ka ha wụ ikpe niile emebiri emebi n'ụwa ha ga-ebu ya n'isi ebisecha ya akwa ya. Enwere na ka ihe ugbu a Pita ngwere niile mmakpu enwe onye maka gịnị afọ nara ibu nke gị mara mana ị ga-agapụrụ Chineke ka ọ mee gịnị ka ọ sachaa gị. Ị ga-agapụrụ ya ka ọ gwọọ gị. Onye a ji aka ya sị ọ bụrụ na ị chọrọ ị ga-eme ka mme gịnị ya sị achọrọ m. Jesu Kristi ka na-agwa anyị n'ụbọchị taa achọrọ m ka ị dị mma gụnwa na onwe gị chọrọ ọnụ. O nwere egwu a na-agụ mgbe a na-agba ị chọrọ ka ị chọrọ haba chọrọ ka ị chọrọ so ị chọrọ ọnụ. Jesu Kristi na-agwa anyị n'ụbọchị taa achọrọ m ka ị dị mma maka na mmadụ ịlaghachi n'otito aha n'ụdị aha ya na Chineke nwekọrọ na mbido ọ gwụcha na ihe na-adị Chineke obi mma. And kedu na anyị ga-adị ndụ n'ime Chineke abụ sọsọ ndụ nke anụ ahụ. Ọ mgbe anyị dị ndụ nke anụ ahụ dịrịkwa ndụ nke gịnị mkpụrụ obi. Ọ ya bụ na mmadụ ezughị oke. Ka anyị ghọta na ịhụnanya Chineke nwere ọ sị na ọ chọghị ọnwụ nke onye mmehie kama ka onye mmehie mee gịnị chegharịa kpachite ya. Nwanne m nwoke nwanne m nwaanyị nke mere iji katọ gị. Ị ka chọrọ ịnọ n'ịkpa ka ị chọrọ ịbata n'obodo. Ị chọrọ ịnọ n'ezi kpuru isi ka ị chọrọ ịnọ n'ihe nke Chineke. Ọ nọ na-ajụ anyị ụbọchị taa
ka anyị ghara ịgbara amara Chineke gịnị ọsọ, maka mgbe ọbụla ị jụrụ ịnabata Jesu Kristi, mgbe ọbụla ị jụrụ ịṅụchi onwe gị dị ọcha, mgbe ọbụla ị jụrụ iwu onye emere ka ọ dị mma, ejụla ịnabata Jesu Kristi n'ime gị, ejụla ịnabata Chineke n'ime gị. Ka ebe ị chọrọ ịnọ, chetakwanụ, onye ọbụla sị na ya bụ onye otu Kristi anwụghị eluigwe zụwa m ụwa zụwa m, nke zọtara m ya meghị ya ewere mba. A ga-ajụ gị onye ka ị nọ n'ụzọ nke ya. Enwere egwu anyị na-alụ, I want to know I am on the Lord's side. Apịa, I am on the Lord's side, I will never give up. Apịa, ama m echekwere ya, ya were elee ebe ị chọrọ ịnọ? Ị chọrọ ịnọ n'aka nke Chukwu, ka ị chọrọ ịnọ n'ezi? Chetakwanụ akụkọ a kọrọ anyị maka ụmụ agbọghọ 10 ahụ. A sị isewo ndị mere gịnị? Ndị ma ihe. Isewo ndị mere gịnị? Anyị niile na-eche ọbịbịa nke onye nwe anyị. And enweghị onye ma mgbe ọ ga-eme gịnị ọ ga-abụ. Mgbe ọbụla ọ kụrụ aka, ụzọ ga-eme gịnị? Ụzọ ga-emeperịrị. Ị gaghị asị chere m abịa, ụzọ ga-emeperịrị. Ọkụkwa n'aka taa, unfortunately, nwanne anyị nwoke n'ezinụlọ ya ka ha gawa ọcha Super Bowl, mana ha erughị, ha mana ọ ga-adị ụta ha amaghị. E nwere ndị kwadoro ịpụta taa, mana ha apụtaghị, ha mana ha agaghị apụta. Ofu onye sị, my brother nwanne m nwaanyị, my sister nwanne m nwoke, ole kwere ihe ezi nkịta ọnwụ. Ka anyị nyere n'ụlọ onwe anyị aka, maka na Chukwu chọrọ ime gịnị? Inyere anyị aka. Pita nọ na-adakpu n'ime mmiri, welite aka sị onye nwe mme gịnị? Zọpụta m. Ka ebule mmiri nọ na-atụgharị ha, ha sị onye nwe mme gịnị? Nyere anyị aka. Jesu Kristi ka ga-eme mmiri ahụ, ebule mmiri ahụ eme gịnị? Ada jụ. Ọ ka ga-esinwo n'ime mmiri eme gịnị? Zọpụta gị. Mana ọ dịghị gịnị? Ji onwe gị. Ọ sị na ya nọ n'oge niile, na ya amụ anya oge niile, na-eche. Anyị ka ga na-achọ ka ekpeta Chukwu anyị. Chetakwa, Chineke kere gị na-anaghị gị permission, agakwa ha azọpụta gị without your own permission. Chineke kere gị, enye ya esi ihe n'aka ya eke gị, agaghị azọpụta gị ma ọ bụrụ na ị mee gịnị? Iwelite aka si ya na gịnị? Nyere gị aka, maka na o nyere gị freedom to choose. Onye ga-amara nke ị họrọ ihe mere gịnị? Ị chọrọ. Maka every day we make choices. Anyị ihe anyị petere n'ụra, anyị ebido choose ma ihe tukwu mmụọ ọ ime gịnị? Isi n'elu bed mee gịnị? Lọsụ. We choose to pray or not to pray. We choose to come to church or not to come to church. We choose to do good or not to do good. Onye na-anya mara ya bụ dike, dịka onye ekpenta si rịọ Jesu, si achọrọ m mee ka dị mma, Jesu mee ya dị mma. Ka anyị si n'otu ahụ gakwuru Jesu si ya mee ka dị mma, maka ọdịmma nke anụ ahụ anyị na nke mkpụrụ obi anyị. Maka onye mkpụrụ obi anaghị ezu ike, ahụ anakwaghị adị ya mma. Ka Chineke nyere anyị aka ka anyị bụrụ ndị mkpụrụ obi anyị ga-adị mma, ahụ adị anyị mma. Ka anyị so na ndị ga-enwere onwe ha site na Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụ n'ọtọ kwụsịrị okwukwe anyị.
onye mụrụ n'anya ka anyị were n'ezi obi yọọ Chineke ka onye anyị ike ka anyị ga-eji kweta na anyị nwere mmehie were rịọkwa onye na-anya ikwudosi ike dịka ezigbo ndị otu Kristi ka e nwee ike ime ka anyị gbapụ ọzọ n'ihu ya. Na-atọ ntị gị na na-aza Chineke tọọ ntị gị na-azara anyị ekpere ndị njọ ka anyị bụ ogbenye ka anyị bụ n'ụwa na-atọ ntị gị na na-aza anyị na-atọ ntị gị na-aza Chineke tọọ ntị gị na-aza ekpere onye njọ ka mbụ ogbenye ka mbụ n'ụwa maka ndị ndu nke ụka ka ha site na imesi ekpere ike ya na iji obi ụtọ na-agba odibo nweta ike ọhụrụ anyị arịọghị enweta ogbenye ka anyị bụ n'ụwa na-atọ ntị gị na na-aza anyị na-atọ ntị gị na na-aza Chineke tọọ ntị gị na na-aza onye njọ ka mbụ ogbenye ka mbụ n'ụwa maka ndị obodo anyị bụ Naịjirịa nakwa Amerịka ka ha tụgharịa n'ebe Chineke nọ ọkacha mgbe ha nọ na nsogbu nakwa mkpụlụpụ anyị arịọghị enweta aka ibu ogbenye ka ibu n'ụwa eze tọnụ ntị gị na na-aza anyị atọ ntị gị na ụzọ n'anya onye njọ ka ogbenye ka mbụ maka ndị na-ata ahụhụ n'ụzọ dị iche iche n'ihi mmegbu ọjọọ ka ha nweta mgbapụta n'udo kaibu ogbenye kaibu n'ụwa eze tọọ ntị gị ala zaza n'anya ekpere ntị gị ụzọ anya oge onye njọ ka mbụ ogbenye ka mbụ maka ndị nọ n'ute ọrịa ka ha nwetakwa ahụike ọzọ ka ndị na-elekọta ha anya nweta mgbamume site n'okwukwe anyị arịọghị enweta ndị njọ ka bụ ha na-arịa ọrịa anyị papa eze tụọ ntị gị a na-anụ anyị chi anyị ntị gị ụzọ n'anya mere ndị njọ ka bụ ogbenye ka bụ n'ụwa na-atụ ntị gị na na-aza anyị maka anyị niile na-agbakọ na St. Eugene ka anyị nwee ntụkwasị obi na mmasị n'ike Jesu maka ọgwụgwọ nke mkpụrụ obi anyị arịọghị enweta enye aka ebere gị anyị nọ n'iru gị eze m eze tọọ ntị gị na na-aza n'anya ekpere eze anyị na ntị gị na ekpere ndị njọ ka iwu ogbenye ka ibu n'ụwa na tọọ ntị gị na na-aza anyị maka ndị kwere n'ụrapụrụ ụwa ọkacha ndị anyị na-elota na Damas tata ka ha site n'arịrịọ anyị nweta ebere Chineke
ezumike ebe n'alaeze eluigwe anyị arịọ gị nwe. Arọ mkpụrụ obi anyị kwa ezumike ebe na ntị gị n'ala zanyo zanyo. Hosanna nye Chineke ntị gị ala mere ndị njọ ka ibu ogbenye ka ibu n'ụwa na ntị gị n'ala zanyo. O Chineke nna ji ike niile, anyị atụọla n'okwu nsọ gị mkpa na-akpụ oge anyị na-arịọzi ọ bụrụ ihe ga-aza anyị dịka ọchịchọ nke oge anyị siri dị n'otu uche gị siri dị site na Kristi Onyenwe anyị. Ikuku ama n'ọnya o, onye nzọpụta ụwa onye nwụrụ n'obe ọkwa ya na-abịa ọzọ ha ome mma ome ha ome mma kpọrọ m ya Chineke dị mma kpọrọ m Jizọs oke obiọma
Chineke dị mma. Kpọrọ m ya Chineke dị mma. Kpọrọ m Jizọs nwoke obiọma. Chineke dị mma. Ana m akpọ ya Chineke dị mma. Echeta Obesi Ike nwoke obiọma. Chineke dị mma. Ana m akpọ ya onye nzọpụta. Chineke dị ndụ nwoke obiọma. Chineke dị mma. Kpọrọ m ya Chineke dị ukwuu. Kpọrọ m ya nwoke obiọma. Chineke dị mma. Anyị na-akpọ ya Jizọs. Anyị na-akpọ ya omemma. Anyị na-akpọ ya onye nzọpụta. Eze ụwa niile a na-akpọ ya Chioma omemma. Anyị na-akpọ ya Jizọs. Anyị na-akpọ ya omemma. Anyị na-akpọ ya n'ụtagbula abụọ. Eze ụwa niile a na-akpọ ya Chioma omemma. Onye na-eme mma. Eze ụwa niile. Kenere ntị m nwanne m, kenere ntị m na chi mebela. Kenere ntị m agụ na-ejenụ mba, sọrọ m kene ya na chi anya maka. Kenere ntị m ike nkwa abọ mba, sọrọ kene ya na chi anya maka. Magnify the Lord, magnify the Lord is able. Ezitim lele, onye na-eme mma, onye bụrụ ike, onye na-enye ndụ, ụzọ na-amụ nwa, onye na-amụ nwa. Ọkwa gị nọzụ nwa. Ezitim lele, ọ gọziela m nwa Chineke nna, ọ gọziela m wee biye ebe. Onye nwanyị ndụ, onye nwe ụwa nna, onye nwanyị ndụ wee biye ebe. Ezitim lele, ezitim lele, ezitim lele, ezitim lele. Ị ga-asị m efela ya, ọ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m efe, onye na-eme mma emewara m ihe m nara ọnụ ya o. Chinjama na-emewara m ihe m na-emenụ ya o. Ayọrọ m ya nwa, onye m nwa nyekwasa m ọzọ. Agadi sọ, agadi kọlọkọ. Number 8. Hymn number 8.
Yọwa na ụmụnne m ka aja mụ na unu na-achụbụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile nara nụ. Di nwenụ anyị na-arịọ ka onyinye a anyị na-ehunyere gị gbochie anyị, meekwa ka anyị dị ọhụrụ. Biko mee ka anyị na-eme uche gị ruo n'ọnwụ iji nweta ụgwọ na Kristi Onyenwe anyị, onye gị na ya dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Onyenwe anyị nọnyere unu, welite n'obi unu elu. Anyị nyere di nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Di nwenụ o nna dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa so ụwa, n'ihi na n'obi ebere gị ịhụchachara ụwa n'anya, nke na izitere anyị onye mgbapụta, onye sitere na nzube gị were ụdị anyị n'ihe niile belata n'ime njọ. Ka ị na-ahụ n'ime anyị otu ihe ahụ masịrị gị n'ime nwa gị, onye anyị si na nrube isi ya weghachitekwa onyinye gị nke anyị tụfuru mgbe anyị mejọrọ site na nnupụ isi. N'ihi nke a o dị nwere anyị na ndị mmụọ ọma na ndị nsọ niile na-ekwupụta otuto gị were mgbe ọṅụ na-asị ịdị nsọ ezie dị nwere bụrụ isi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka edo onyinye ndị a nsọ site n'ikwukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwesịrị ka eji ya n'ahụhụ ọnwụ were achịcha ka ọ na-enye ekele, nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe erichara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele
bunye ya ụmụazị ya na-asị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nsọ nke ọbara nke ọgba ndụ ọhụrụ ga-ebighị ebi a ga-agbụ ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na egonyere anyị na ndị tosiri bụrụ ihe ubi na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwere cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Francis na bishọp anyị Jose na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka ị meere anyị niile ebere, ka anyị soro Virgin Mary dị ngọzi nne nke Chukwu na Josef dị ngọzi bụzi ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa so ụwa nke ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-ezo gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa so ụwa niile. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu ihe omimi ndị a dị nsọ, ka anyị kwupụtanụ site na nkụzi nke ekpere ahụ onye nwe anyị kụziri anyị. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị anyị na-arịọ o osebụrụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewere gbarahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-ata ya maka mbịachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anyị na njọ anyị ga, kama na okwukwe nke nzukọ gị, nye ya udo na-edikọ n'otu uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'okpuru ekele n'udo.
atụrụ nke Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Number 166. 166.
241. 241. Diwenụ inye na nri ọma nke eluigwe, biko mee ka anyị na-enwe agụụ oge niile maka achịcha nke a na-enye ezigbo ndụ a na ihe ndị a site na Kristi Onyenwe anyị. Anyị nọdụ n'oche. Òtó di Jésù. Òtó di Jésù. Ai mà đây vừa sửa bỏ tạt vào khoe. Cho một gài vào khoe mà. Okay. Tata bụ together in mission na Archdiocese
dịka anyị si wee mee na maasị ndị ọzọ maasị 8 na maasị 10 anyị wee bịa ka anyị mee kwanye nwabụ telivishọn na bil etu anyị si emebi kwa arọ ọbụla na mbido were ana m asị biko ka anyị kụpụrụ onwe anyị aka daalụ nnukwu maka na kamgbe arọ ndị gara aga anyị na-eme ọfụma anyị na-eme karịa goolu adịlasisi nyere anyị so anyị na-ekelekwa mmadụ niile ndị na-eme ya nwaba apil na ndị anyị na-ayọkarịcha bụ ndị ebidobeghị ka ha nwee ike denye afa ha wee bido ya nwa pledge iji wee kwado na Catholic schools na ụfọdụ parishes ọ na-afịala ha obere ọrụ ndị ọzọ ajịlasisi ji ya alụ anyị na-ekele nwa anyị rinne maka na rekọdụ anyị amaka na agba archdiocese anyị na-emiti obligation anyị niile ma second collections niile anyị na-eme anyị adịghị mperi so ọ bụ maka nkwado ụnụ maka na abịa na rekọdụ St. Eugene dị nke ndị ọzọ afụ na anyị na-anwụke anyị na-agbalị daalụ ndị nne maka ya ugbu a ọchasị ga-agagharị nye anyị envelope amakwa m na ndị niile na-emebu ihe n'arọ ndị gara aga enwetachago envelope na mail ọkwa eziokwu good yeah so anyị maka anyị si eme arọ nwa agaghị adị iche ma dịka m si kwuo anyị na-ayọ ndị ebidobere nchacha mee ya nwa telivishọn na bil ka ha biko were envelope iwere ya ifiluo mechakwa ndị ọchasị ga-agagharị tata mana ọkwa dị iwere envelope n'ụlọ chọkwa iwere nke ugbu a iwerekwa maka ichefu nke ụlọ ọkwa mana ama na ya agaghị echefu maka na other years anyị gara ọfụma so ndị ọchasị ga-eke ya nwa envelope n'akọkwa ya ma na-agbazi ọkwa na-aga ụka ọzọ ma ndị rapụrụ nke ha n'ụlọ ma ndị na-asọ mitin nke ha tata eme gịnị ebido wetara n'ụlọ ụka anyị ka ga-amakwa ọkwa ya n'ụka na-abịa na marakwa ụkwa na ụka ndị ọzọ na-eso ka anyị wee jisi ike wee ọkụ ụka anyị ka anyị si eme wee mekwa ọfụma wee na-emechapụta akwa parish anyị na archdiocese n'otu dị Jesu daalụnụ ugbu a ga-enweta ya ọkwa ndị ọzọ wee na-aga ndị enwetabeghị envelope unu welie aka ka anyị fụ unu onwe ndị enwetabeghị envelope ka ọ ghara inwe onye anyị hapụrụ ọ bụrụ na ide nke gị dị n'ụlọ ị mara ebe ọ dị i were ofu kịta ka adịchọ na o nwere nke iji anyị filicha anya ọ bụ nkwa ka ị na-ekwe unless ma ị kwadoro akwado were na-etinye ihe iyi enye kịta mana eji n'aka ọtụtụ n'ime anyị bụ nkwa ka ha na-ekwe ya anakọ ihe niile aha kịta ma ọ bụrụ na ha mesịa kesịa wenye aka ebe ị na ọ bụrụ na gị enwetabeghị ndị ji ya unu na-efili ya kịta unu n'anya your first name di na nwunye afọ unu dị ebe ahụ last name anyị ghọtara ya address anyị ghọtara ya city zip code o were anyị anya email idenye ya ma ọ bụrụ na ọ bụ dị nke abụ izi ị na-eme ya telefon nọmba gị
ilezi anya na mgbadata ya credit my gift to the parish. So you check here, or pledge, or cash. And the check, email payable to St. Eugene. If there's a number that a memo, idegene, together in mission. Write your check to St. Eugene, if you are the memo section, idenya together in mission. Ewe mani yobo. Obuni lote number idenya ge lote gia. Odi okay. Eye mwete na parish or the archdiocese ge mwete. Unwe hendo zodi eba abagujuruganya ime ka emalo. Keta ana anakoya. Wero yera wene kena yinine. Nini balombo. Wereje mmemme na cathedral nya Black History Month Mass nke kanke ana ekene ndị kwaya bịara ya ebughị ibu onwedịghị nwoke bịara ya bụ onye kwaya ọ bụ mmadụ nebe na ụmụ nwanyị mana ole ha do onye ọmna na ebe aha na-ekwe n'isi na-akụ aka ma ndị ma ihe a na-ekwu ma ndị amara ihe a na-ekwu ha nche adịrị ekwu na-ekwe n'isi ya bụ na anyị na-ekene ndị kwaya anyị ha ekweka onye ọbụla o nwee mgbe a gbasara ndị na-ajụ m kedu ebe anyị nọ kedu ebe ụlọ ụka anyị dụ ọ bụ ha buputere anyị nyaa anyị na-ekene ndị kwaya ka anyị kọpụrụ ha aka ọzọ. Anyị na-ekwu anya anyị afụ na mgbe a bịalụ m lere anya nnaasị ndị be anyị nọrọ ebe a mana ka dị Archbishop si wee mee anyị kachara ụka nye anyị nri nke mkpụrụ obi ọzọ anyị gaba na ha ka ya zụwa anyị nri iluzie ebe anwa ama m na ndị be anyị bịara ụka ka nkụ ọkachasị ndị one ndị nne ka anyị kọpụrụ ndị nne aka ndị nna agụrụ m ụnọ na ọdụ ka mmadụ ịnọ ụnụ chọọ ịkụrụ ha aka ụnụ were ofu mkpịsị aka wee kụwara ha etu a izu ụka anụnwa nke anyị nọ n'ime Wednesday anụnwa bụ Ash Wednesday Lent ga-ebido na Wednesday a ga-aka ụka ebe a 8:30 nke ụtụtụ ihe abịa nwunye mana anyị ya aka 7 p.m. nke chere anyị niile ọ bụ anyị nwa ka ọ dị alụ Ash Wednesday ụka ntụ ka anyị gbaa mbọ hụ na anyị bịara ofu n'ime ha ọ ya adị mma ma ọ bụ na anyị chajuru ebe a wee meghị ihe ọzọ onwe ebe ọzọ ka gị nso ga ama abịa nwe ebe a maka ọlụ ijebe ebe anwa gbaa mbọ na imeli ya. On Fridays, dịka Wednesday si wee bụrụ Ash Wednesday wee na-ebido Lent Friday ọbụla dị n'oge Lent anụnwa Stations of the Cross 7 p.m. ebe a Friday dine n'oge Lent 7 p.m. Stations of the Cross ngarube nke obe ka anyị gbaa mbọ mụ na anyị bịara ebe a n'ụwa ọ bụ oge eji eme ihe ebe a. Ikusa Convention ka anyị na-amụ ọkụ ya June 27 to June 30 họteelụ emeghego ka ụfọdụ n'ime anyị ọ tụrụ m n'anya ka o si asọ anyị niile iji ihe na-arọ nke anụnwa ewepụta ha họteelụ in 2 days asị na họteelụ ejugo. One of them they hit the Holiday Inn ma ha na-emeghakwo họteelụ nke ọzọ Best Western ọ dịkwa nso walking distance ya bụ ọ bụgoro na nke ọzọ jụ na ha ewepụtabeghị room nke ọzọ dị nso ka anyị gbaa mbọ ọtụtụ ndị na-akpọ maka ya ọtụtụ ndị na-abịa
and nke this year ka nsi wee nọ na nta akụkọ. The Papa Nuncio, one of them, ya akala anyị ụka all the way from Rome. Emezi ụbọchị ọzọ, unu bịa ụka ụbọchị ọzọ, gwa m unu afọ ya. Ndị NIN maka National ID gaa na ebe a February 24. Ndị na-adị akpọ m n'ụlọ nwere ihe ọbụla m eme. Ije na NIN website, complete the application, get your schedule, oge ihe eji were bịa, agwago time. Ọ bụ gụnwa ndị website ya communicate, o nwere aka na-adịrọ na ya. Ha gaa na ebe a February 24. Bụ ndị NIN. Ezinụlọ Obinna Ọba na ụmụ nwanne ya sị ka anyị kene unu niile, anyị niile gbarutere ha oge ugbu a ha nọ na ebe akwa eficha anya mmiri ọnwụ mama ha, na ha na-ekene anyị niile ka anyị si berutere ha ọknke ka nke Fraịde anụnwa akara ụka maka mama ha, ka ọtụtụ n'ime anyị si wee nọrọ ebe anwa ya na ụmụ nwanne ha na-ekene ka Chineke n'ụzọ abụ n'ụzọ ọ kwụghachi anyị ụgwọ. Chris na Morino Kereke ha nọ ebe a, ọ bụrụ na unu nọ ya, unu kwụrụ ọtọ gị na ezinụlọ gị. Ihe nji akpọlite ha bụ Mama Chris Okereke rapụ, o jecha ụlọ nata 2 days after that, ọ bụrụ na mama ya sizie mgbe ọ na-ana ya naba ka ya nabakwue, mama ya were naba. Ya bụ anyị malụ ka anyị si eme ka anyị beruelu ihe jee n'ụzọ abụ n'ụzọ anyị si enete onye otu anyị ihe metụtara, anyị wee na-asị gị ndo, ka mkpụrụ gị mama gị zuru ike na ndokwa. Daalụ. Wee na-akpọlitekwa Patrick Ọnwasọ. Patrick Ọnwasọ na ya nyanwa na onwe ya ede ya rapụ na Nigeria yesterday, were nwa na Nigeria nyanwa buru anya mmiri n'aka. Mgbe m na-aga Kachidra ka m nwetara meseji ya. So anyị makwalụ ka anyị si eme n'aha Igbo Catholic Community, unu niile ndị niile mmadụ nwụnarịrị, anyị na-asị unu ndo, ka anyị berukwere ya n'ụzọ abụ n'ụzọ anyị si enete onye otu anyị ihe metụtalụ. Kịta ana m akpọ Zikora, where are you? 1 minute. I'm not just also not 1 minute. I don't need just. I can I'm Zikora President in the Youth and Young Adult Kano. Sikambia, one to go over the world. So, because in America, Nigeria and America have the coast. Oh, sorry, I don't know. So, Abaso Katata, I will require practice. Never need to, whatever. So, because membership is very, very important. And one of the things that we hold very, very dear to our hearts is singing for the Lord. So, after practice, please, youths and young adults are very much welcome to be with us right here after Mass for choir practice. Most importantly, for anybody that is thinking of going in the name of Igbo Catholic youths and young adults, membership is required. So for those who want to be members, please also meet with me after Mass in that session. Being a part of the choir is also a requirement. So please, after Mass, be with us right here for our session. Parents, please, be with them again. It's not a bad thing. We have a calendar full for the year of 2024. If you are not in the parents forum, please let me know after Mass right here. I will add you to the group chats for the parents, so that way parents can be informed throughout the year on what exactly we are doing. Abi?
Abi? Open naturally, must about it or come. Okay. I want the moon. So with that being said, thank you so much. That's my time. Let's have a blessed rest of our day. Let's do signing out. Ndị be anyị egwu ka mma n'ikolobịa kwa eziokwu. Kịta ana m akpọnite Ebere Kalista Ezekoye ka ọ kọwaziela anyị oge gara aga anyị gara ANEC. Ụmụaka anyị jelu, anyị fụkwuru ihe anyị melụ. O nyere onye ọbụla obi aṅụrị. Ọ dụkwukwa ya meziri kịta. Ikusi ekwupụ ha ekwupụ, Atlantas na ha ya ebu ụzọ. Ekwupụ ha ekwupụ, ndị ọzọ Houston si na this year na ọmụ eme ha n'azụ. Nne ngwa, ọnya nwa na-afụ ha ncha. Otito dịrị Jesu. Biko, eji m obi aṅụrị okwu ebe a na excitement wee na-akụwalụ ndị St. Eugene. Nọọsụ sọpọtụ unu na-enye kpatara eji anụ afa ndị youth anyị na ndị young adult anyị n'ebe ọbụla anyị je. So parents biko bọọlụ n'onwe unu aka. At the same time, ana m ekene ndị parish ndị pụrụ iche maka na ha na-enye anyị nkwado. Ọ nkwado ha na-enye ka o jidetụrụ parents izi ịkpọpụta ụmụ ha. Mana anyị na-ayọ dị isi biko ndị chọrọ iji ha melụ vacation ha pụtawa jere vacation kọrọ na family njem. Events na-ebido na 27 ruo na 30. But anyị na-ayọ ka onye ọbụla jebe na 26 bụ Wednesday. Ọ bụrụ na ị ga-eji ịnọ n'ọrụ nweta your schedule from 26. Ụfọdụ gara ịgba Thursday ma ụfọdụ abịaba Friday ọ bụrụ na emesighị events. Events anyị nwere isi erika. Anyị nwere competition for choir. Oge mgbe anyị na-eje kwesị ukwe n'ụlọ ụka were aṅụrị nakwa na na-egosikwa na ndị isi nje na adị ike. Ma kịta anyị ga-ebu kọp wee nata. So ọ bụzi ihe competition. Eme choir competition, eme duet competition. Ọ bụrụ na nwa gị nwere voice na unu nwere talent, anyị ga-achọpụta n'ebe a mmadụ abụọ ga-apụtakwa okpukpe dị iche. A ga-ebukwa kọp. Anyị ga-ebukwa kọp na dance. So ụzọ ihe taa mana m chọrọ ikwu unu na ọ bụrụ ọsọ anyị nwa. Ndị ọzọ dị iche iche na-akwado ka ha dị ije ese uje n'isi. Mana anyị ma na anyị amakụ ka ha dị ije anyị ọkụ ya. So because of this, St. Eugene na-akwado onye nwatakịrị ga-participate actively 90% nke izizi bụ accommodation. Enyeghị anyị accommodation ka anyị kwụrụ St. Eugene n'aka. So before ị nweta accommodation a, ị ga-abịa kwaya 90% at least. Ọ sị ndị na-eje kwaya bụ ndị ga-emekwa other activities. Anyị ama nwe ndị kwaya mmadụ 40. Onye nke ezinụlọ bịa sị na ya na-eme sọsọ dance. Abịa gụọ ndị dance iche 30 ọ bụrụ 70 anyị ga-eme etu anwa. So ọ ga-abụ the same group bụ ihe ga-participate niile. And the choir bụ the umbrella for all the groups. Ị na-agba egwu, ị na-eme duets, ị na-eme forum discussion for the youth and young adults, ị na-eme youth presentation, ihe ndị our activities, fashion show, drama skits, meetings. You have to be in the choir and participate 90%. And you also have to be a member of the youth and young adults group. Financial member, you have to pay your little dues. So, oya kamsi kamya kowalunu biko. Onye nwere ajụjụ maka ihe a. Ya jụọ m m ga-akọwa ya ọfụma. And na-elotelu ndị bịanụ ANEC na stipend unu ka dịkwa. O nwere ndị ụfọdụ aka ewere ọrụ stipend from here. Ọ dịkwu na enwere ego nnukwu. I jidekwu onye a for 2 weeks. I return wire to the parish. Biko bịa n'uwele ya. So, osito dịlụ na Jesu. Thank you. Ọ kọwara ihe niile ọfụma and o were ya anya. Ihe o ji dị maka akọwa ya na mbido bụ ka anyị mara ebe anyị niile kwụ ka ọ ghara ebe ejesi anata onye kọrọ nke ya o jebezu ngeru onye nke ọzọ agara nkọrọ nke ya gara lafia. Anyị ncha nọ na the same parameter right now ka o wee anyị anya. Nwa gị ya eje, nwa gị na-eme ihe ọbụla
Oye so na choir. And Oya bia at least what percentage? 90. Na nke ọbụla na na-eme oye so na choir. Ndị okenye nne na nna biko ka anyị kwado ụmụ anyị nke ọma. Ndị tata bụ ụbọchị ize ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Anyị nwere onye ọfụ. Nekwe na agadaga dimkpa. Nna kwụrụ ọtọ ka anyị fe irugu n'itofu. Anyị na-ekene gị. We thank him very much. Anyị na-ekene gị. Anytime you are around, please come back and worship with us. Anyị wee na-ekenekwa ụkọchukwu kala anyị ụka tata. Na-ekenekwa ụkọchukwu nke anyị Jude Umeobi na ụkọchukwu kala anyị ụka Fada Okeagụ. Anyị na-ekene unu. Anyị niile ama m na-ekene unu niile. Anyị n'anya anyị afụ na oche ghere oghe ndị nke na-awọchi AFCON, ndị nke nọkwanụ na-eche na Super Bowl nke ya ebido ma agbasa ụka ha nọ n'ụlọ n'ebe ga-enebe ka ha bido. Anyị na-asị unu onye ọbụla gịnị happy AFCON and happy what? Happy Super Bowl. So ka anyị mee ya enjoy wee na-ayọkwa nke ka nke a bụ off record. Ọ bụrụ na anyị na-anya anyị afụ na ọnwụ na ebe a ọnwụ kwụrụ ọtọ ka anyị fụghị anya mana onye emetụta anyị ọnwụ emechaa nọ iwere nwayọọ naba anyị ya na ebe anyị nọ. Daalụnụ. Ka anyị pụrụ n'ọtọ gbasaa. Anyị na-atụ ụjọ ọnwụ ma ọnwa na-eme gịnị ọnwa ka na-atụgharịkwa anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ndị agwụsịgo ka anyị lawa n'udo. Izuụka makwara unu niile mma o.